nsonye ọkụ steeti a bụ nọ nke akwadosiri nke ọma ha wee nwee ike dị njikere n'oge ọbụla enwere ọnọdụ gbatagbata ka gọọmenti Anambra steeti ji wee butesi nnọọ akụrụngwa ọgbara ọhụrụ dịgasị iche iche a ga-eji wee na-akwado ndị ọrụ a iji wee nyere ha aka n'iru ọrụ ka Joseph Egbeọcha kọtọpụrụ gị akụkọ a. Ya bụ akụrụngwa bụ nke karịrị 300 mgbe a na-ebute ya. Ihe ndị a gụnyekwara akụrụngwa dị iche iche nke a ga-eji rụọ ọrụ gbanụ ma enwee ebe ọkụ na-agba. Ka ọ na-ekwu okwu dịka o legasịrị ihe ndị anya n'Ọka, onye kọmishọna na-ahụ maka ọkụ nakwa mmiri injinia Julius Chukwuemeka kwuru na ya bụ akụrụngwa bụ nke ga-enyere ndị na-alụ ọrụ ọkụ aka ma kọwakwa na azụọla ndị ahụ etu a ga-esi wee tinye ihe ndị a n'ọrụ. Kọmishọna Chukwuemeka mekwara ka amata na ọchịchị Soludo bụ nke na-agbasi ike ịhụ na enwere ezi nchekwa mgbe ọbụla na steeti a. Ka ọ na-ekwu okwu, onye fire chief nke steeti a injinia Martin Agbele kenere gọvanọ Soludo maka enyemaka ọ na-enyere ha. Ọ gwakwara ndị mmadụ ka ha gbaa mbọ na-agbanahụ ihe na-ebute ọkụ ọgbụgba n'ụlọ ahịa na ebe ndị ọzọ dị mkpa. Dịka ọ na-ekwu okwu n'ihe ndị ahụ, Chief Charles Nchezo n'aha ndị ahụ gotechara ya bụ ihe kwuru na ihe ndị ahụ bụ nke bụ ọkpọkọpị. Onye Director General nke Strategy nakwa Execution n'ụlọ ọrụ gọvanọ Maazị Emma Onyilofọ kwuru na a ga-etinye ihe ndị ekwesị itinye iji hụ na eji ihe ndị a wee rụpụta ọrụ dị mkpa, ma gbakwunyekwa na ọchịchị Soludo bụ nke na-agbasi mbọ ike ịhụ na ndị na-alụ ọrụ ọkụ nwechara akụrụngwa zuru oke. Onye Permanent Secretary nke Ministry na-ahụ maka ọkụ nakwa mmiri Oriakụ Ifeyinwa Ụzọka bụ onye so na ndị ahụ gara nyocha ihe ndị ahụ egotara.